tata bro de noma Auntie Chinazo kwi wata tata bụ maka ego ife ọbụla gbasara ego bụ ife na-amasị m ịghọtago so tata nụ ana m ewe on a high speed ana m anọ na express nọ na on the go hold up adị ebe a slow down adị ebe a ife anyị na-achọ bụ gịnị ka ọ na-aga aga nnọọ ka ọ na-apụ apụ and maka biznes si adị ụmanụ nọrọ n'iru ọrụ na onwe ka ikwesị isi wee ma dowe arụ akwewata edobe na arụ ndị agha erie idowe arụ ka onye agha erie ga-eticha gị ozugbo onye ọwụ na-abọlie ịghọtago onye ọwụ na-awonye achọrọ chiọma ajọ nwa by the time ị ga-eji enwetazi onwe gị onye ọwụ na-analigo so ị kwesịrị ịkpacha anya gị ebe a saa anya gị na mmiri nnọọ open your eyes tear the eye maka na ebe anyị nọ bụ na anyị nọ n'isi ọrụ anyị nọ n'isi afịa anyị nọ ebe anyị na-eme buying and selling goods and services and of course ndị si m wetara ha ozi anụ a ndị wetara unu ozi nke anụ ụbọchị nke taa si m gwa unu na ha na-eme akara express on Saturdays every morning site from 7 a.m. wee ruo 10 a.m. every Saturday bụ hotel sunshine biye na-wetara unu akara express every Saturday n'ụtụtụ from 7 a.m. to 10 a.m. all right so ọ bụ na ị na-eje workout ọ bụ na ị nọ on the go ị na-eme travel mana ị chọrọ something quick ị ga-eri jee na hotel sunshine ekara dị anything ị chọrọ ihe were ya wee accompany gị with all right so ha na-ewetakwala sunshine Sunday brunch the buffet experience nke every adult kwesịrị ekwu 20,000 naira to experience it or nwatakịrị akwụọ 10,000 naira to experience it nke a bụ every Sunday from 12 to 4 what a very good perfect timing at least isi chọọchị na-abata onye dị normal kwesịrị mgbe agụ ga-eji wee kwọbago ga afọ bụ from 11 idie ya 12 ishibazie n'ime Sunshine Hotel ịbalụkwanara ebe ahụ just if na ịbịara ime experience the buffet but it is better safe than sorry so ọ na-aka mma ibook ahead of time gọpụfa nekwe ife ị na-abịakwa o ghọtago nekwe family gị na-abịa nekwe onunu dị na-abịa ka ha mee gịnị ka ha kwadoru n'ọfụma and ka ha dị ready and of course ha na-adịkwa ready mana ịmago nke ha mara mmadụ one na-abịa ọ dị very important so this buffet experience bụ 20,000 naira for adults 10,000 naira for nwatakịrị every 12 to 4 p.m. on Sundays chite na akara express dey on right now so in case ọ bụ na ị chọrọ ebe ị ga-eri nri ebe ị na-achọ breakfast jee na their hotel right now to experience the Akara Express. Ha nwe karaoke night which is every Thursday from 7 p.m. to 11 p.m. Karaoke nights every Thursday from 7 p.m. to 11 p.m. Ha nwekwa their Kenny's Bar dị open for any game at all and any football match or if it mean by any game football match abụna dị volleyball ka ị na-like but ọ na-enwe game ijekwa so any mega game ọ bụla enwe their bar dị open for you on a December ka a na-emekwa karaoke so you can actually afford every Thursday ọ bụ na enwe match on Thursday to enjoy two things your match and the karaoke night and I'm telling you karaoke night onwere onye na-judge gị just the essence of karaoke night is just to ease up the pressure yatago sing out some people bụ na is either na ha bere akwa tupu pressure gbadata ọ na fatiri mkpu ụfọdụ bụ egwu so imagine crying to the best song like one of your best songs ị na-agụ the lyrics the emotions dị there ị na-ebefu ya n'akwa or na ị na-eti mkpu na-agụ the egwu or you're just singing so this is just 3 in 1 ihe ọbụla ị chọrọ ime na karaoke night jee na Hotel Sunshine ka ije experience there from 7 p.m. to 11 p.m. Alright, so call her today na 0915-079-2175 0915-079-2175 ọ bụ na ị chọrọ inwe these experiences Akara Express, the buffet experience, the karaoke night and the games night anytime you join in a game whatever night whatever day in a game the Kenny's Bar is open for you one at 0915-079-2175 Bring It On by P Square Kanga Hapuerun featuring Dave Scout but not Chetelazo aya ebidokwa ebe anyị kwụsị ndewo Bring it on, bring it on. Ooh.
it on. Hey. Yeah. Oh, Shana, you talk say they no go go. Oh, we done the blow. Oh, take a look at me now. Take a look at me now. I'm living instinct. So can't you see? I don't care who you are, where you're from, or what to do. Just look as long as do what's right, never. Bring it on, bring it on. Are you ready? Are you ready? Just get up and standing tall. Bring it on, bring it on. Are you ready? Unu ready? Keep your head up high and standing tall. Rising, rising, rising. Bring it, rising, rise. Everybody knows, they want to know. Keep your hands up, stand tall. You can bring it down, tone down for what? Oh, should have seen us now. Take a look at me now. Take a look at me now. I'm running these streets now. So can't you see? I don't care who you are, where you from, or what you do. As long as you stage the money, do what's right, never give up on it. Bring it on. Are you ready? Oh, no, ready? Give up, and standing tall, just bring it on, hey, bring it on, hey, are you ready? Hey, oh, no, ready? Hey. Because I'm fine, standing tall, and it's Thank you. 5%. It's just that someone gets to chase the money, do what's right, never give up on it. You're ready. Do you want up high, standing tall? Can you stand up once, please? Hey, do your head up? I can't stand. I'm actually broadcasting, so I can only sit. All right, and I check na Volt 104.3 FM. Anom na radio. Abone na Egamonti, just in case. Abone na Radio Garden. Ige wete nwa na Volt 104.3 FM. Abone na radio na Begi, the same frequency. Abone na YouTube Volt ODENIGBO on our YouTube channel. And tab IJE AFIA na Volt 104.3 FM. Ina anye fun of mobile ye na ka 9:30 kwa. And of course, school bus na fa agbagotekwe kanya bo program na agbagotekwe before Mario me kwarapo. So kan na chia azutu ndị zimozi n'ụtụtụ asim zigaru nia nke si n'aka Y Price Trading Services Limited onye nke na-ele solar panels of all sizes ranging from mono 200 watts to 680 watts,
Onelekwa Jinko solar panels, nele Canadian solar panels, nele Trina solar panels. Where dregaba. Oh, by inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer base. Oh, by batteries of different types and sizes, like lithium batteries of different size and types, with tubular batteries, with dry cell batteries. Oh, by charge controllers of different sizes, solar powered CCTV cameras of different types, solar powered standing fan. Solar generator, man ka ewu kita no a onwe ya na shop ya different types nke ga power on your house. Ya power on your apartment if obuni nwe n'ime begi. Ka ya power before say na ya power your house. Je choba be fuse house so de. Ihe mean bụ gadgets obuni nwe n'ime begi. This solar generator from Wine Press Trading Services Limited ga-enyenwu gị aka mee gịnị power ife niile inwe ma ọ bụ na ọkụ adịrọ, so you need ezeto ndị nepa ụjọ with this their guy ha na-eme kịta anụ a mana ọ na-abụ emebe election like this ofu nsogbu esi from nowhere pụta emebe campaign nsogbu asị always mgbe anyị atụ election na solve one problem once and for all, and we cannot wait. I am unchable ufa because this time around I am run I solve queer at all or not, because all in go for a long while now. So why not rush to Wine Press Trading Services Limited? Go make your solar services you need. Nature installation, nature nature repairs on up here. So if nature okay, so long as not have anything to do with solar. Now, shop Ferdinand 13, shop 13 New Power Plaza by Ogui Road Police Station. How want the new shop n'Enugu again? Na eba ababa Noah's ebe St. Philip's bus stop. You look up an eba shop face the for their signboard. If it's near eba, I get you go see need to go na Wine Press Trading Services Limited. All right, so Jenna shop hana na ebe Philip bus stop or nije na 13 New Power Plaza by Ogui Police Station Enugu. Abuni charging services na Lagos, of course. Ige na 58 Gospel Plaza, Alaba International Market. I went in at na phone, but I would advise this send a message in case open on where feature you send the message. You go you send a message and go put here. Today I didn't like a interruption, because why not? Why not? Why? Because I'm not safia distraction and natural distraction. Go so ebe no na ro ebe ma ana akpọpụta afia ndị mmadụ ọ na-aga ọfụma. All right. So I want to try na phone. I want to try maybe with more information in the advice or whatever. Boy na 0916 630 1384 0916 630 1384. My one at 0904 563 5425 0904 563 5425. Cheta nebi no buna Volt 104.3 FM. So say back all the exclusively on Volt. Or in the other will take IJE AFIA. Eba weba na agbaso ozi gị ndị mmadụ anụ ife na-ele ebe na-ele na otu isi ele. In case you never know, now you know. If you don't know, now you know. 2 shots featuring Timaya. Ndewo. Mobin Sadiq, I'm fine. I'm okay. Hope you're fine. Case you never know. I be the bad by my ear. Case you never know. Case you never know. Everybody know the people that they holla, yeah. Case you never know. Pabam. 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 Minimum wage.
Case you never know. Now you be better than mama, yeah, case you never know. Case you never know. Case you never know. Everybody done they holla, yeah. Case you never know. Pabam, pabam, pabam. Mm. Okay, I'm singing to In Case You Never Know, Timaya featuring Two Shots. But people, it's okay. Mama and Papa, them just okay. Everybody, Case. Now you be the mama, yeah. Case you never know. Everyone, everybody knows that the people that they holla, yeah. Oh, the people that mama, yeah. Case you never know, Baba. Baba. Don't buy them. No, no, yeah, again. It's down, talk again. It's down, Thank you. Everybody say, Namo. You ain't. Thank you so much, Tabu Geoffrey. All right, Sana Chetegoma Zona Volt 104.3 FM. Afambanti Chinazo, just in case, Obone Maroye Guinea who and Ebin Obona Volt 104.3 FM. Kitabo IJE AFIA. Eba na bankata. Diko to suyo basala afia ge. Kedi nke me na afia. Kedu ko suyo afia to. Kedu ebe no ke ifi na-ele ke ebe na-ele no tu isi eli a. Kedu nke na afia no. Otu ọbụla osikwa na alụ dị malụ na ọ ga-adị mma. Ada gwago m unu si na ịchọ ịkpọsa afia kpọsa onwe gị. Ihe miniba ịkpọsa onwe gị bụ make sure na iru gị gbasapụ na ị na-achị ịghọtago the smiling chiba ọchị ịmara the charm ọchị some of you nwere ọmarịcha ọchị mana maka na ịdịgo used to ịtachi iru problem gị bụ nnọọ na be gị ka ọgwụ problem Nigeria niile bụ na be gị ka o si pụta so but haba mana ihe ọbụla na-ege enye gị ego make sure na ime gịnị na ịgbasapụrụ iru gị mee gịnị na-achịsalụ ndị mmadụ ọchị because problem gị abụrụ nke gị akara nga onye ọzọ kọọlụ gị nke izugodi ike ịma na mmadụ ihe ọmachukwu meere gị so ihe ọbụla ị na-eme make sure na ime gịnị na afịa gị n'azụ and na omume gị na-egosi na ndị mmadụ mee gịnị dị welcomed and shop gị ka anyị nwee ike lechapụ afịa taa ya ma m bịakwa bụrụ ka anyị si bịa ka anyị ga-esi wee na in Jesus name so otu ọbụla o si na-adị na-asị unu daalụ a na-echetago m azụ ozi nke a na-esi n'aka Ọma Perfumes Ọma Perfumes na-ele perfume n'Enugu ọ bụ online vendors and ọ na-ele designers Arabic perfumes roll-ons body sprays perspirants Nigeria perfumes and ọ gwara m soon na ọ dị mma mmadụ smell nice ọkwa ifu ka mmiri shiwe zuo ụnyaahụ ifu ka mmiri shiwe zuo ụnyaahụ ezigbote mmiri ajọpụta na mmiri azụ nationwide maka ndị nọ na Imo ndị nọ n'Owerri si n'Ozo ndị n'Ọka si n'Ozo anyị nwa nọ n'Enugu eyewitness ya from different places in fact
onye nke si m no na-ezo na transekulu si hey ya no ndekwa lucky no zokosa before now me apiam ikuku ebido. So the thing ka ọ na-aga aga na ọ gazuru onye ọbụla o ruru onye ọbụla. So otu a weather si wee bịa nnọọ ya adịka amụta ọ ya adịka amụta ka anyị ma na ya ekutetu ume mana biko ọ bụrụ ya bụ na ime nwe perfume na nwe gị inwe perfume dị very very paramount ọ dị very very important ọ dị more important than anything. Otu ọ ya bụ ọ dị important na iyiri akwa otu ọ ka o shi dị important na iyi agba perfume iyiri akwa mgbe perfume biko ịghọtago especially ọ bụ na ị nwere good sense of smell maka na ị nwere ike ị na-esi ịma mma ndị mmadụ na-eme gị avoid si na ị nwere friends ịma mma na ife a bụ why not one of the reasons. So biko jisike jisike kpọọ na 07 send a message na 0706048585 ọ bụ na o nwere ajụjụ ịchọ ịjụ ma ọ bụ na o nwere ife ịchọ ịchọpụta 0706048583. So Oma Perfumes nọ n'Enugu ọ bụ online vendor and also m gwa unu that na ebe ọbụla ịchọ ka o deliver ya oge deliver agwago m ya na arụgo m ya aka na ntị sị ọ na-emekwa delivery na abụkwa na be ndị mmadụ onye na-ama mpụta na gate bịa na lia delivery gaa gbasara ya so that ihe na-eme ka ndị ụwa na-afị ndị ụwa gbazie nkịta ya mazie that no Nigeria failzie ya. But meanwhile ọ bụ na ịchọ igo perfume ịdị serious igo perfume kpọọ ya na 0916-227-7243 0916-227-7243. So ime order idowe ego gị ọ ga-ewetakọtasịa ọda ọnụ o wetakọsịa ya ọnụ o wee mewezie gị na delivery ọma njide maka nke ofu wee gbapụwa ego moto. So kpọọ ya today onye ka nji mbido n'oge na-esave ego save ahead of time yatago save ahead of time so that before ọgwụ imego order before eji oweta ego nke ochie na-eyuzu ama ngwugo ka ha person no keep get stranded. You have to plan ihe niile bụ planning. Alright, so kpọọ na 0916-227-7243. Alright, so cheta na ndị njem aka wee bịa today Oma Perfumes Wine Press Trading Services Limited na Hotel Sunshine. But na chetela azụ for ndị bụ na fan buru ya before m ga-agakwa through it. Fino and one deco zamo biko no ọ bụrụ ọba isi chukwu za gị ị na-emekwanụ nke ikwesị ime ase mmadụ ị na-emekwa nke ikwesị ime ase mmadụ as a human being o nwere ọrụ dịịrị gị za chukwu ya aza gị mana mee nke ikwesịrị ime ka ọ dịrị ya ize. Ndị nwere problem nọ ama mmadụ onefugo ihe odumeje kwu na fly since odumeje si that na o nwere ka ị ga-esi ebe akwa bee chukwu na-ezinatagodi gị si gị bịa zuo ike problem no dey finish ọ bụrụzi anwụnta a ga-ekpọwa chukwu rent gị finish ekpọwa chukwu mana ị nwere 1 year to save up haba mana ọ bụ na ọgịwa ka a na-akpọ otu ahụ ya like ya ị nwere 1 year to save up your rent except na ị na-akwụ monthly ị ga-enwe ikwu monthly ikwete na the arrangement maka na gịnị me na inwe reasons or where places where ego ga-esi ebata before the end of the month you kwụọ ụgwọ monthly mana ọ bụ na eyi inwe 365 days to save up. So ọ bụrụ ihe niile ka anya na-akpọ chukwu ọ bụrụ ihe niile nwafọ nwoke mmadụ ka o zuchala ike dị za ndị bụ na internal nwe ndị nwelu internal disease ọya ndị kidney na ndị ọ dị nke a ka ekwesị ewu ndị nke anyị mana ha enwere ọ na-afịacha alụ sometimes ọ bụrụ rent nni ị na-ebe meanwhile unu niile socha na the reason why economy anyị ji wee dị etu ọ dị ọrụ mmadụ ka a na-ayị biko nụ Fino featuring Wandeco zamo mgbe nna chetala azụ anyị ebidokwa ebe anyị kwụsị cheta na ịnụ na Volt 104.3 FM. Ị ga-adịrị m okay. Nwa baby cool your temper oh. Zamo
Love you better, oh. One baby, cool your temper, oh. Zamo, zamo. Zamo, zamo. Iskaba. Zamo, zamo. Zamo, zamo. Zamo, zamo. Answer. Baby, anytime. Hey, baby, let me answer. Answer. You be getting away with the wear white. Iskaba. Odinaka, Odeginaka, Ifanaya, Odeginaya, Odinaka, Odeginaka, Ifanaya, Odeginaya, Kida, Sugarly, Wonky the work, wonky the work. Love you better. Why, baby, cool your temper, oh. Zamo, zamo. Zamo, zamo, zame, zamo, zamo. Zamo, zamo. Zamo, zamo. Okay, Jessica, hello. I don't want to, if I nanya, if I zamo, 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 zamo. Zamo, zamo. Zamo, zamo. Is the video okay, she don't give me something papa. Roger, over. I don't even call. It will be me. Hey, I swear, but baby, yeah, leave it. Well, you got to be my wife. Oh, Chi, ama, nenu my baby. Olólùfẹ́, I no go lie, I need your love for my. Why me fenge make it obi mu imani maka beauty. Oh my God, now you was choose. If I do you wrong, my baby girl, I'm sorry. Okay, you gonna yeah, oh yeah, Chi. Nenu my baby, okay, baby, no come on. Olólùfẹ́, I no go lie. Why me fenge make it obi mu imani maka. For the living, tempted to touch a foreign cookie. If ain't kidding mo, see the love I got. Oh baby, this love is sweet, it's real. Guaya kabacha.
mani mara maladarama. All my dollar now, parade around my body. Yeah. Make you born my pikin, oh, Ogechi, come on. Ololufe, I no go lie, I need your love, I need your love, I need your love, I need your love, eh. Ogechi, Nenu my baby. Ololufe, I need your love. Want me finger make it obi mu imani maka. Nenu my baby. Ololufe, I no go lie, I need your love before my. Want me finger make it obi mu imani maka. Na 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 na. Ah ha ha ha. Ah ha ha ha. Pa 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 pa. Then they run Then they run Then Then they run Then they run Then they run Men they run Then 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 they run nke bụ eziokwu bụ na o nwere ike ị ga-esi wee nọlụ like this ọ dịghị ka onye ọbụla na-agwọ ọgwụ ego mana ọ bụrụ eziokwu ọ bụrụ mmadụ niile na-agwọ ọgwụ ego. Ife ị need bụ gịnị? To be strategic, malụ what ife ị chọrọ, kedu ebe ị chọrọ ịnọ wee mịa, kedu ebe afịa gị, ka ebe ị kpọsara afịa gị, kedu ndị na-afịa afịa gị, ebe ahụ ị kpọsara afịa gị, ha nwa bụ your target audience. Ọ bụrụ mmadụ niile na-agwọ ọgwụ ego. A lot of people genuinely na-eme ka ego n'ụzọ ziri ezi. Ife ị nidiri ime bụ gịnị? Ịjụ enwe ife a na-akpọ feasibility study. Mee ya tupu ibido afịa gị, mee ya tupu ibido business gị. Ọ dị very important ka ọ hapụ ebu na ndị ọzọ na-eme eke ya because na ha nwere the right planning. Ime gịnị gị nwa na onwe gị. Akwa wetara gị mmadụ ndị na-eme enjoy invest and enjoy summit. Enwe invest and enjoy summit. Na-ege ntị this thing ga-abịa jee malụ ka esi plan for long term planning.
nwe ka isevuche ego were ya bido business. A lot of people na-eme ya. A lot of people na-eme ya. Ndị ifu na ego akọrọ fa n'ụbọchị nkịta bụ maka na ndị nna fa plan lọ ọfụma. Apụtasị na ego ochie dị na befa. Kekechi enwe dị ego ochie because of planning. Had the strategic, had meet the right financial advisors. Ana ha ewetara unu ya n'Enugu. A na-ewetara unu ya n'Enugu. Akwa 21st ka ọ ga-ebido. Ana ha ewetara unu ya n'Enugu. Jee kịta anụ a na-akpọ advert na-ege nọ ntị ka mmalụ nke ga-abala unu uru. Ife na village people gị na-eme gị. Nwere ihe ndị village people gị na-eme gị. Enwere, in fact, ka mkpọ Igbo tik ahụ, nwere ife ndị village people na-eme gị. Ige ya ntị ọfụma efu na village people has nothing on you. No gị nwa bụ ife ji onwe gị. Plan all yourself, not around the people with the same value and the same goal as you. Na cheta azụ ka anyị ga-egwu mgbe nna cheta nge ya anyị akọwa ya ọfụma because ihe a nwere everything to do with hard work. Ọ bụrụ ndị ọzọ na-agbasi mbọ iche na ha na-agwọ ọgwụ ego. Nwere ihe dịka ọgwụ ego, my brother. Ife eme bụ gịnị? Time kwesịrị iji wee stress enwe the hard work ka akọkọtara gị ọnụ. Inwe ya within 2 years. Ị na-flex. Ezi nwamba nọ. Ego oyibo abụrụ ọkwa na onye chọ na ọ ga-akpata ego. Ego dịkwa n'ọnụ ma n'ife melụ kpata ego erike. Obi Kuba na get money. Ichezie n'ịkpata ego bụ onye chọ. Ego abụrụ ngwongwo ụmụaka o. Wesi na ọgwụ ego. Ụbama bụ n'afịa nna gị. Nwanne ha ego dị n'ogwu. Abọbi biko chube ego. Mmadụ niile ga-akpata ego. Nwanne daụtụọ ya. Iche na ọ dị ofere. Isi na ọ dị izi bro nne m. Nwanne daụtụọ ya. Iche na ọ dị ofele. Isi na ọ dị izi brother. Ka anyị gbalube egwu amara. Egwu amara ka mụ ji edu. Bakwa ebe gasị na ka ife a na-eme nwere isi. Isi na ife a na-eme nwere isi. Jee tinye isi gị tinye dị a ka o nwee isi. Ị ga-eme nwe ife anyị na-eme o. Ị ga-arụ nwa ọrụ anyị ga-arụ. Ụfọdụ na-atụ ọrụ, ụfọdụ na-arụ ọrụ oyibo. Really not selling. Evil men on the street o. Ọlụ bụ ọlụ anyị o. Akwaduse okwe okwana. Onye tudere ebele. Maọbụ isi kote bụ ọgbawa. Naanị ife mara ụgbabụ. Nwanne daụtụọ ya brother. Iche na ọ dị ofele. Isi na ọ dị izi brother. Anyị gbanyere gị fim n'inene. Nwanne daụtụọ ya Iche na ọ dị ofele. Isi na ọ dị izi nwanne m. Ka anyị gbalube egwu amara. Egwu amara ka mụ ji eje. Okay ọkwa ịnụ gị ya. Na mgbe ị na-alalụ ụla ka ụfọdụ na-arụ ọrụ, ụfọdụ nọ na-atụ ọrụ. Ị ga-eche na mkparị amụ, ị ga-eche na egwuregwu. But with time, ụfọdụ ga-eme ya 10 years, iche na fa na-ezuzu. Ụfọdụ ga-eme ya 15 years, iche na fa ga-ezuzu. Ụfọdụ na-extend ya to 20 years. Ọ dịka mbọsị ọ ga-etipu. Biko cheta mbọsị ifuru onye ahụ ka ọ na-agbagharị. Cheta mgbe ifuru onye ahụ ka ọ na-agagharị, a na-achọ ebe a ga-apịkọ, a na-achọ ebe a ga-etinye ọrụ, a na-achọ ebe a ga-etinye isi. Ife ide na ife a na-eme nwere isi, tinye n'isi dị ka ịma na ya onwe isi because ọ bụrụ ife ị ga-emenwu, ịma mmenwu ife nna emenwu. Mụnwa ya emenwu ife ị ga-emenwu.
nọ na your own area because na ebe nke ifili na itinye ụkwụ na ị ga-eme ike ịghọtago ntinye ụkwụ ebe ahụ mmiri nwere ike iri maka na asị na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri so ife ọbụla ị na-eme n'ụwa make sure na ọ dị at the back of your mind na ego ị kwesịrị ịkpa in 20 years ka ya tụkọrọ ọnụ kpaalụ gị in 2 years jee spiritual realm kpaa ya bukọtalụ gị ọnụ in 2 years akpọọ ya ọgwụ ego onwekwa ife dịka ọgwụ ego onwekwa ife dịka village people onye ji gị bụ gịnị iji onwe gị adasị na onye ji a na-eji onwe ya so tọ akwa na okịta anụ a na-emega arrest ofu ka ihe a na-akpọzi ya ofu dibịa ọzọ na Anambra steeti asị na ọ na-akpọ crocodile asị onye na onye nwa na-asọvụrụ ya problem na-esọvụrụ ndị na-abịakwute ya problem ngwanye ya invoke zienu ihe nwa na okwere ya o ya eje nga o plead guilty abụọ nụọ ihe na ya niile abụọ nụsịsịa ya nnọọ wee mee gịnị wee pụta wee soro ndị youth Anambra gọọmenti na-eme ọfụma ya daalụ sọ biko ya daalụ n'otego ndị a deceive were anyị otego ha deceive were young people young boys kama onye ọbụla ya ejejeje tinye isi jee chọọ ife ọ ga-arụ gbaa mbọ the only way ego si last bụ na ịgba mbọ hustle for it sweat ya ịmarụ the true essence of making money but nya debagodo na ọ bụrụ ife nji maka ya wee bịa n'ụbọchị kịta mana ha ncha dị gịnị relative ha ncha bụ gịnị ife ego ife ego ya dị ife ego ka nji maka ya wee bịa n'ụbọchị kịta so ka anyị gakwa na Hotel Sunshine ndị na-ewetala ya akara express ha na-ewetala ya akara express every Saturday and this akara express just bịa na njedebe just right about now because 10 o'clock bụ ihe kochapụ now. Alright, so but buru ya n'obi that na every Saturday ị ga-ejenwu na Hotel Sunshine for your akara express ebe ahụ ị ga-enwe your akara experience. Ihe mean by akara experience bụ na ị chọọ the akara with custard, ị chọọ ya with akamu, ị chọọ ya with coffee, ị chọọ ya with tea, ị chọkwa na ya with bread. Oh no, ka help ke n'okwu. But just mara that na Hotel Sunshine bụ gị n'obi wee make this akara express personify ya ka o wee suit your taste. So and this akara express you get free access to swimming. So ga today iburu onye ọrụ oyibo iburu onye workout iburu onye adị like isi nni hancha ebugi n'obi wee make this akara express breakfast. Alright, so the next one bụ Sunshine Sunday brunch, the buffet experience. Hotel Sunshine ewetela anya wee sị biko na maka na a na-esi nri na-eme nka na-etinye nka n'ọrụ adult 20,000 naira ị ga-enwe a lot of food ị ga-experience ilie as you want. Adult 10,000 naira from 12 to 4 p.m. From 12 to 4 p.m. you experience this buffet experience with your family and ọ bụ na ị chọrọ inweta the imagon make sure you put on a phone ahead of time need your family abia so Sunday, the particular Sunday you can make it a Sunday routine. Obro nwa ejecha church that don't need eje da nya bụ church obro so nya nwa de meta afu na na kitchen na eshi nni obu na ịchọ ka nwunye gị bụrụ onye na-enweta the good art of life make sure that na or dey stress so we too much. This buffet experience is an avenue for gay one relieve your wife of the stress of cooking and entering the kitchen. Ulicha ya bụ na na if si efe waru dinela na zuo ike otetezie oshizie ni ishinian to cook no dey finish so long as na mmadụ dị ndụ anya na-esi nni ịghọtago. So allow your family to experience this buffet experience every Sunday from 12 noon to 4 p.m. And we karaoke nights every Thursday from 7 p.m. to 11 p.m. the karaoke night. Alright, so how about the mega game nights? Anytime in win game, anytime in win football match, volleyball, sprint, La Liga, UEFA, Premier League, Champions League. They are bar open to you. So just come and watch the game. Then abuni chokwa netbofa ahead of time. You get 0915 079 2175 0915 079 2175. I can Bob and Nana Chetaz. Last night, Plantation Boys. They were.
My word, my word, my word. She has left my world. My word, my word, my word. She has left my world. Have you seen my girl? She has left my world. My word, my word, my word. From a distance, I love you. All right, so na cheta go miles na vote 104.3 FM. Yes, so fundable na fan emi fe love tata ndị na-eje down the aisle, ndị na-eje asị nwanyị I love you and I want to do. Nke nwoke si nke nwanyị si I love you and I want to do. Nke a wee egwu dedicated to you people. What I go? So na see you, congratulations on the new milestone. You might go to the next level of your lives. There is only second easy. Yeah, they're easy. All right, so it's Chinazana Cheta gonna vote 104.3 FM. Ozinkage Sinaka Wine Press Trading Services Limited when I begote luno. One solar panels of all sizes from mono 200 watts to 680 watts. Onwe Jinko solar panels, Canadian solar panels, 3 solar panels, where the regabazia. One inverters of different types and sizes. Sitting at 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3 phase, hybrid, transformer based. On batteries of different types and sizes. These are lithium batteries of different sizes, tubular batteries, and dry cell batteries. On cell, on charge controllers of different sizes. Solar powered CCTV cameras of different types. With solar powered standing fan. Solar generator on can of different capacities. Nke power your whole house. You mean by your whole house, but if opening when you may beg use electricity. So long as no quad the here about the new modern generator. Or they asu or they membotu or they anialo. Ige buyarin ya ebe obuna na aga icho edonya na moto icho edonya na akpa ina agalo onwe gi. So je na nke Wine Press Trading Services Limited n'ụbọchị nke taa ka ije nwete nya bụ ife ndị kpọsịpụtasị ọ na-ele site na solar panels wee banye na inverters to charge controllers to batteries to solar powered CCTV, solar powered standing fan, solar generator wee dịrị gaba. So ọ bụ na ịchọ ime window shopping ọ na ịchọ bịa onwe 2 shops n'Enugu right now and also 1 na Lagos. Na Lagos bụ 58 God's Power Plaza, Alaba International Market. Or na 13 New Power Plaza by Ogui Road Police Station, Mwekwa by Philip Bus Stop na Noah's. Right now, boy na 0916-630-1384. 0916-630-1384. More na 0904-563-5425. 0904-563-5425. Cheta na ị ga-enweta nwe ya na phone number jee window shopping kpọọ ya na phone jụọ ya ese ọ bụ na ịchọ repairs ịchọ installations ọ bụ na ịchọkwa nke elesi ma na ịchọ ele bịa goyarị na nke ya. M ga-anachi azụ n'egwu mgbe nna chetara asụ kpọchapụta gị onye nke fọnụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. No one like you, P Square. No one like you. One like you. No one like you. Hello, how you doing? My angel, my one and only.
the only one that I'm missing. When they give me joy and blessings, you know that I love you, and I can't wait to say I do. But before we walk down the aisle, I just wanna let you know that you're the finest. That you'll be the finest that ever seen. You're the way you they shine, you they blink like queen. You're the highest. When it comes to rating, you're the lead. My princess, my only one lover. Girl, I just no one be like you. No one be like you. No one be like you. If that made me crazy, cause you are my lady. No one like you. No one like you. Good morning, John Baba. That about a year ago, before I met you. But thank God I found you. Even in many places, I see many faces that cannot replace you. Yeah, you are my heart, you're my finest. Yeah, you be the finest that I ever seen. When you see you, they shine, they blink like queen. Happy weekend to you too there. When it comes to rating, you're the lead. My princess, my only one lover. It's time to let you know that no one, hey, no one be like you. No one be like you. No one be like you. No one like you. No one. Thank you for joining me, John Baba. No, yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, no, yeah, oh yeah, no one. Yeah, now you be the finest that ever seen. Hey, when it can you they shine, you they blink like queen. When it comes to rating, you're the lead. Best wishes from me to you too. Thank you so much. Me with beautiful voice here. But thank you so much. Everything without you, there's no possibility. There's no positivity. Always negativity. Thank God I found you. Hey, you are my everything. You are my destiny. This is reality. Hey. Oh yeah. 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 Hey. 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 Oh yeah. Oh yeah. Oh yeah. Adam sure na bro saw some name egwu ndị ahụ enjoy maka na me I was singing along. Ọ bụ na isoro m na YouTube, ị ga-afụgodu my onu ọkwa, onu parrot, ma onu mana the most important thing bụ na na-eme dị ego enjoy. What I go say Adam sure na ị na-emekwa. My intention we make sure na Saturday gị na-aga as planned. Akpasugodi gị iwe egwu a niile na-akpọpụta gị ga-eme obi gị ọdajụọ. Onye ọbụla na-akpasu gị iwe chọọ emebiri gị ụbọchị. Ekwekwana fa ị na-echefe anya gbafa nkịtị sị na dodo gị aka n'akwa. Biko onye dodo gị aka n'akwa welu tata ya dị ene anya n'iru were ebe eni dụwachaa ya ọnụ. Mana make sure na ọ bụrụ gị chọrọ okwu. Ịchọkwa okwu aka ma adịrị ya. Mana onye chọọ gị okwu just gbu ya nkịtị na-agasi ike. Ịghọtago, hapụ onye ahụ ọchị mebiri gị ụbọchị. Gbu ya nkịtị. Ọ ka bashi adị. Oh, send kwa na alo ele ahụ ka na adị. Until famous ege up farmers week so biko ọ bụ na fa chọta gị na ọgbama nkịtị. Ishiba akpakọrọ ọnụ ba mara ibe ba na-eme. Gbama nkịtị. All right, so the next person seems deal knows will Omo Perfumes no Enugu bụ an online vendor of perfumes. Different types of perfumes from Arabic perfumes to roll-ons
to body sprays, to perspirants, to Nigeria perfumes, to designers, to nke layerly. Even at these days, us is a mugwa unu na adi emezikwa mixing. If I na-eme layering, ọ bụ na nke 3000 ka igo na nke 2000 ị na-agbakọ ya ọnụ, nwere onye ga-amụ isi perfume ị na-eyuze. Ghọtago? So us mmekọ unu malụ that n'isi bụ a good business. Isi bụ a good business. Na ịbata self, your isi ga-eme ga announce tupu eme ga announce as a human being. Normally before us know the shoes. As why no shoe gi coin ka ga sị ka onye na-agafe mana kịtazi ụmụ nwaanyị adịghị like zi shoe na-eme mkpọtụ, so all your perfume ga-eme ga announce even before I may announce your name or your shoe eme ga announce. So smell nice or a good business ka ndị mmadụ jụọ gị ajụkwa gị sịfa na ọma perfumes ịghọtago. And ọma perfumes ebe ị ga nọ wee weta ya bụ na 0916 227 7243 0916 227 7243. Bukwana alia imeke sure na gini me na ijori ese perfume. Here enjoy ese of course. Ogwage if you need and if you need or gwa if you need and if you need or na enwe consensus gbako isi onu odaba nya bụ vendor buyer relationship. Ebe a ka m ga-abịa na njedebe for now ka ije kpọọ egwu nna cheta azụ bidokwa ebe anyị kwụsị. Cheta anyị ga-send me message na 0706 048 5853. Afọ mba ntichi na zeno na Volt 104.3 FM. Ndewo. Give me the move. I'm up here, not gonna follow you. They go, hey, why am I gonna carry you? They go, baby, I say, yeah. Isakaba. Oh, that right, entertaining. Vote. You want to go on the phone now?
Ajaba ifuno aya ulevi. Ajaba ifuno dogu aya burefi. Ajaba ifuno bono aya burefi. Yeah, ajaba ifuno dogu. Ama nigga sharp proper. Ama nigga sharp proper. Music no mission to enter your music, you don't need permission to enter your space. Aye, yeah, aye, yeah, aye, yeah, oh yeah, yeah, ooh, ooh. Mobile need kwabat. Mama na waju kwaju nyabiko na mini. Badi mana alara.
Oh, amam na ọ ga-eme, amam na ọ ga-ele, amam na ọ ga-ebe. If I dey every day, ma every day nọ na-abịa, joy ga-abịa ma ndị ụzọ n'ebe m na-akpọ onye tere aka. If I dey heavy ever after makwa ebe nọ na-abịa. For the time, back on the farmhouse until like by my son. I got one mobile. We got my sea mobile. Even for the news on I will my battle you. Draw me a heavy. If I never ever have time for pain, Gabia. My bloody farmhouse, until like by my son. Gabi gone. Ọ na-agbawa m obi, obi mgbawasị onye ga-akasị m obi o. Na-awụ m akpata oyi, this drama oyi o. Ya emekwa ya ugboro ise. Ọ na-agbawa m obi, obi mgbawasị onye ga-akasị m obi o. Iwe kwuru n'ụzọ na-awụ m akpata oyi, isi drama oyi o.
All right, sana chetego mazu na Volt 104.3 FM na si unu dalu kunswe no ya lomondeje. Ana chetego kwa mazu dika otu osuwe di ni IJE AFIA n'ụbọchị nke taa with Aunty Chinazo. Ịma na IJE AFIA will buying and selling goods and services, products for money exchange. Ịmago n'ife ọbụla ị na-ele weta ya n'IJE AFIA ka mmee ka ndị mmadụ mara ife ị na-ele ebe ị na-ele ya na otu isi ele. Ọ dị very important na iso n'ife a na-alụ na-akwụnye gị n'ọkụ na iso na plọg na ịbụ nnọọ plọg na ịbụ ndị ọ ga-aba sị na ya chi igo ife a ịbụrụ ndị na-ele nya bụ ife isoro ndị echeta nke ka iso echeta gị by making your name a household name. Ọ bụ na emere afa gị a household name ịma na ebe nke ọ ga-anọ fịa arụ nwere onye ma gị nwere afịa ga-azụ. Ọ ga-abụkwa mgbe ọ bụkwa mgbe onye kakatakwa fịa na status gị ma ọ bụ fịa na shop gị ebe ịkpọsa ya. So weta ya ebe ka anyị gbasa ozi gị ka ndị mmadụ mara ife ị na-eme ebe ị na-eme ya na otu isi eme ya. Ndewo. Dalu soft and the join him live on YouTube. Caleb Monday, how are you? Do you know the mama? John Baba, Elvo 12. Dalo so. Elvo's not John Baby or John Baba can't put John Baby because John Baba can't join it. I'm not typo error. So thank you for joining me, John Baba. Some happy weekend. Dalo so happy weekend to you too. Thank you for joining me. Cheta Nina na Volt 104.3 FM. So the first person I'm going to put now, na cheteglazu, simzitelu nozi, bu Oma Perfumes no nenugu, bu an online vendor, Nele designer perfumes, Arabian perfumes, roll-ons, body sprays, perspirants, Nigerian perfumes. One elia online, but one emepa home delivery. Ichokwa okpologe delivery man oburi ya buteligi. She doesn't need to stress. You need imegine ikwogo way bill. Or do much or brogara alone. But one thing you can with the value for your money. For perfume open you go yanaka, you can with again ihicho. So boy na 0916 227 7243 0916 227 7243. The next thing I tell you Snaka Wine Press Trading Services Limited. Wine Press can make no malu no otu anu and dinner pacho ejigu nu we show welu nu we na amuoro. Welu nu na imagine show ike ha mana ebe anyị nọ kafa na-enwe power. Also make no malu that na o hapu bekwa unu na odobekwa solar for you people. So kpọọ ya today mo ije na shop ya. Na ihe ndị ọ na-elegasị bụ solar panels of all sizes from mono 200 to 680 watts. On the panels, the chakas, Jinko solar panels, Canadian solar panels, 3NA solar panels. On the inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, and transformer based. Alright, so on the batteries of different types and sizes, they are lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. Then on the charge controllers of different sizes, on the solar powered CCTV of different types, on the solar powered standing fan, the solar generators of different capacities gap on your house. Now today, you may window shop in each of you from him directly. Jenna shop heading at 58 Gospel Plaza, Alaba International Market, Lagos, or shop 13 New Power Plaza by Ogui Road Police Station. One at 0916 630 1384 0916 630 1384 more 0904 563 5425. Uncle shop again na Noah's by Philip Bus Stop. Onye ọzọ sim zitelu n'ozi bụ ndị Hotel Sunshine na-enye anyị akara experience every Saturday morning or end go now, but ị nwere ohere next week Saturday join fa ịghọta ị nwere ohere next week Saturday join from 7 a.m. to 10 a.m. breakfast on the go. Ị na-aga ọrụ ị na-eme workout onye na-eme workout ụpụrụ ebe 6 kwesịghị imecha by 10 ị gagodo by 7 kwesịghị imecha by 10 go ijaba for your breakfast. You will access to swimming pool. Nobody be a Akara Express. Then again, Hanenye Akara for everything or anything in nature with it. However, Sunday brunch, Sunday sunshine brunch, which is the buffet experience, but adults 20,000 and
kids 10,000 naira. Obone water ihe bụ buffet. You got water that's na yeah the value, and the value the money the higher than the money the lower than the value you gain water, because you have the opportunity ili for obone choriri otu obone choice area on that Sunday from 12 noon to 4 p.m. na sunshine na hotel sunshine. How be able to tell this buffet experience every Sunday. So I'm going to need your church or na go back. You can 0915 079 2175 0915 079 2175. How about karaoke night in Cable every Thursday from 7 p.m. to 11 p.m. Karaoke nights from 7 p.m. to 11 p.m. How about their bar open to you for the mega games, La Liga, UEFA, Champions League, FIFA, whatever time had open for you. Ibiaba and their match with other people, with other persons. Enjoy your match. So anytime each all in a match had it open for you. Now their Kenny's bar. Yeah, with them 0915 079 2175 0915 079 2175. All right, so ndị a bụ ndị njem akafa wee bịa n'ụbọchị nke taa na-asị unu aga na-ebe na nna na-cheta azụ mgbe nna chetara azụ wrap up the show wrap up the show because anyị try go for today ahụya anyị nwere ike anyị daalụ so for joining me. Nweru Ibra, good morning to you too. Thank you for joining me. Nna na-cheta azụ aga na-ebe ọbụla ndewo. She said she wanna
gonna know ya. It won't cast to your again under the full moon lightning. Should I give you my way? Should I saw you? Everything when you're very soon. It's an I guess the brothers on threats, but by fault. Oh my God. Nikki. No. Na men no donyiru n'igama. Obodo edodu jim. Abedu taba sayane. Obodo ebele no gefe. Bale wasaki no neme. Obodo isi gelebu. Ndi agaba Ima fifi derede. Fifi derede. Do we see get level? Okirikiri kana wupo se. Ayo, iga like anyo. You cannot stop a moving train, no. Iga like anyo. Anamanife. Kick that pussy dara nife. Hey, easy get level. Ima fife derede. Ma fife derede. Ofema tata. Baby. Oye je egbe agbawa egbe. Anamanife. Do we see get level? Brother, do we see get level? If we're gonna do we see get level? Then if we're gonna do we see get level? If we're gonna do we see get level? Hey, if we're gonna do we see get level? Na men no don yiru ni gama. Obodo edelu jim. Apetu takasha ya n'enu. Imane kwe no gekwe. Mbani kwesi agi no neme. If we gonna do we see get level? Yes, so if we're gonna do is get level, get level. I will take cash ya name. Mono bro after obuna is so.
say after sowing ayaba ego inwe ha obu ni sow here you go use your money to eat money. I'm sorry o aka ma adere ya ya some of us awatara but na ikwesi ige na o kwesiro mana naturally nature emegi ya that na ị ga-etufu ego tupu imeke ego but ị na-etufu ya ebe wisdom is profitable to direct tufuo ya ebe ọ ya if you say okay yes ebe a nye m ife and onye m ife nchọ or no nye m ife but we are getting there orube ife nchọ oyi bata good but because a lot of us need ime gịnị anyị need ịma ife anyị ji ego anyị eme ebe anyị na-eme ya agwago m unu wete na ego na Volt 104.3 FM maka na you put your money where your mouth is mana ụfọdụ n'ime unu ka na-echegodo unu na-eche okay keep na-eche ya ka ndị na-ejekwa na-eje ka ndị na-agwago ka ha na-eru n'isi mmiri miwa gị nwaka nọ na mgbada mgbe ndị ibe gị gbanarịzi gị n'ọsọ iche na village people gị has nothing on you on gị ji onwe gị and that's na onye ji ana ji onwe ya so gị nwa mazụkwa gị ka ọ dị n'aka so as onye ọ dị n'aka right now nchọka kpọfụtaziri unu ndị bụ na tata akwa ego mfa n'ọkụ fesoro n'ife a na-eme ndị bụ na tata anụ eti ego mfa nnọọ fa abụrụ plug ha bụrụ nnọọ your plug refer to other people refer fa ọ bụ na iji project n'aka kpọọ Wine Press Trading Services Limited ka o tinyelu gị ife need gbasara your solar luckily ọ na-elekwa TV, laptops, and tabs. So you keep one for your laptops, you get one for your tabs, you get one for TV of different sizes. About each of perfume, each I recommend the your friend for perfume. Nya jenenke oma perfumes. About each I give to mother perfume. Me yanaka oma. Obukwanu nicho for your family hangout buffet experience the Akara Express breakfast. Obu nicho every game karaoke. Refer your friends to go to Hotel Sunshine. Obu nicho every ngenene games or Hotel Sunshine but the best place to be. Today chetani game with Hotel Sunshine na 0915 079 2175 0915 079 2175. Hotel Sunshine na Fumakakara Express every Saturday from 7 a.m. to 10 a.m. Their Sunshine Sunday brunch, the buffet experience, 20,000 naira adults, 10,000 naira children from 12 noon to 4 p.m. Then karaoke nights every Thursday, 7 p.m. to 11 p.m. Mega night games na their Kenny's Bar, but every time in Wapanalo match. But often at 0915 079 2175. Kaijina Wine Press Trading Services Limited. Onye kenele panels of all sizes ranging from mono 200 watts to 680 watts. Onele Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels. Onele inverters of different types and sizes. Onele batteries of different types and sizes. Onele charge controllers of different sizes. Onele solar powered CCTV cameras of different types. Onele solar powered standing fan, solar generator of different capacities that can power your apartment. Now on Wine Press Trading Services Limited now Gospel Plaza 58 Gospel Plaza Alaba International Market. Now both each of these services na Lagos or na their Enugu branches then a 13 New Power Plaza by Ogui Police Station or IJE na their Noah's shop then a Philip bus stop ireba ha there chiacho. But her today for your sales, installations and repairs. Let the sun power or let the sun pay your power bills. Bofana 0916 630 1384 0916 630 1384 more 0904 563 5425. Kaijina ke omanele perfume of different types, sizes, designers, Arabian perfumes, roll-ons, body sprays, perspirants, Nigeria perfumes. Again, what we are at 0916 227 724 0916 227 724. On Enugu or online vendor. Okay, men will give way bill. You got one with your dispatch rider to come and pick from her. Or now I send her own dispatch rider. Go with her. All you need to do is buy and pay your dispatch rider. Okay, back and get an before now.
Cecilia Sim, Auntie Chinazo, happy weekend. Thank you for getting us informed. God bless you too. And then with some information from one of my listeners, saying, please can you call the phone numbers of the solar energy company again? Wine Price Trading Services Limited. Thank you. I have got the numbers. Daloso for getting the numbers. And for every other person, get patronized in them, but today Olga can patronize if I Nasigi. Thank you so much for joining me. Thank you for listening. Thank you again. Because Saturday I was a bro, but so I'm going to go on a Volt 104.3 FM. No IJE AFIA. Na soon deje. Deme. I'm going to happen with Chinwike Resonance. So much Chinwike Resonance. I grew up with this song and all resonates with me because why not if not? Chinwike. Then after that, I get with our songs. Then Volt Express by OGR Pilot 1 Ghana on the in the studio. You want to go up at in a studio and then I DJ Zia drive Zia till Mboga Buzukwa. Kemesiano, Cordino, Dewo.